Ga dobili ebe a egwu anyị ji abata n'oge awa nke eziokwu n'ụbọchị tata bụ nkwọ. Asị m na chi tata bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Asị m na akụkọ anyị amaghị na jijiji anyị amaghị. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m na ọkwụ n'ụzọ echi anyị n'okwu ya eji ya. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mgbochi. Asịrị m na ihe anyị ga-eri ya bịa ya eri ya bịakwada. Asị m na anyị ga-adị ndụ ka nka maka na ndụ bụ isi akụ. Asịrị m na ụbọchị ụjọ na okwu anyị apụ anyị ama. Na onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọlụ anyị nọgbuo onye a na ndụ. A sị na anyị ga na-alụ ka ọkụkọ na-eri ka elefantị maka na nwa eze bụ eze. A sị m na onye kpọrọ awọ ụkwụ bụ lift ka onye rie maka na mmapụ adịghị egbu awọ. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ana m anabata friends and well-wishers, viewers all over the world. N'oge awa nke eziokwu, please share the link, invite your friends and well-wishers ka ha join ya n'oge awa nke eziokwu. Ka ha nọ from the horse's mouth. N'ụbọchị taa, isiokwu anyị bụ onye bụ onye ọgọ mmụọ. Onye bụ onye ọgọ mmụọ, the word ọgọ mmụọ, kedu ihe o mean? Kedu the real interpretation of it? Onye ma bụ isiokwu anyị. Mana before ị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst anyị na-abanye echi ga-ebido na Ọgọst 6th. So ọ bụrụ chọrọ iso ya nya bụ aja nke ọnwa a, ị nwere only 5 days remaining to join. Ị nwere from now till 5th August to join. Ndị na-ajoin bụ anyị mbụ amarigo ka esi eme ya. Mana maka gị nwa bụ onye nwe onye ọfụ esonyebeghị na aja mbụ, ihe ị na-edere bụ forward ya 3 prayer requests. Then make donation token to the account. You chat them na WhatsApp 08057837672. On na your WhatsApp number ka ị ga-forward ya 3 prayer requests. Na your WhatsApp ka ị ga-chat ka ndị account ị ga-akwụnye the token. Eto anyị si achụ aja bụ aja anyị na-achụ for 14 days. A ga na-achụ na temple kwa ụbọchị ọbụla. A ga na-achụ aja n'isi ndị niile sonye na ya bụ aja. Ụbọchị mmechie bụ 14 days ga-abụ na 19th. Achụcha anya bụ aja n'oge ehihie anyị gbuo onye bụ ebu wee mee saraka. Aja mbuli elu aja ịpụta ihe
aja ndị afụrụ anya sigoro na ya wee gọzie ọtụtụ ndị mmadụ, including my humble self. Dịka anyị si wee na-akọwalụ gị isiokwu anyị n'ụbọchị taa, echefuna na anyị na-agba afa mmiri emi. Ọrụ ọbụla anyị na-alụ, distance is not a barrier. Anyị nwere ike ịgbalụ gị afa ma ọrụ mmụọ ọbụla ebe ọbụla nọ, kwubie okwu n'isi gị. What you don't know is only a mystery to you and not to all. My mission is to help people live better life. Abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche, bụrụ onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. N'oge awa nke eziokwu ka ị na-esonyere anyị na-enweta nkụzi niile anyị na-akụzi, ma nkụzi anyị kụzi taa ma ndị anyị kụzigoro gboo. Anyị nwere over 500 lectures ihe kwesịrị ịma gbasara ọdịnala na our YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọgwụ afọ aka eji nwetakwa ya na Facebook page anyị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. N'ihe ị kwesịrị ịma n'oge awa nke eziokwu na nkụzi anyị na-agbasa n'ọdịnala Igbo bụ nke mbụ, echefuna na anyị ụbọchị Sọnde na ụbọchị anyị ji eme counseling. However, ụbọchị ọbụla ị ga-abịa for counseling, then chat ya m na WhatsApp ka a nwee ike book oge ka o wee dị sure n'ụbọchị ọ ga-abụ ịbịa onwe ike lụ gị. So sorry, ọ ihe kwesịrị ịma. Then n'isiokwu anyị nke anyị ji bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu bụ onye bụ onye ọgọ mmụọ. Mana anyị ga-ọjabụ topic nwere two parts. One bụ onye the person. Two bụzi mmụọ bụ the second thing dị na ya. Na-ajụ wee bụrụ onye ọgọ mmụọ bụ he who worship mmụọ. He who worship mmụọ. Mana dịka ndị ma nkụzi m mana ana m alaiki iji ihe ma wee marụ gị atụ. Achọrọ ka m bido na nkụzi ndị ụka ọbịa wee kụziere ihe ịmaghị, maka na ọ na-abụ a na-emetụrụ nwata aka na-egosi nwata awọ n'igbe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yi. Ghọtara ya? Ajụjụ wee bụrụ ajụ gị nwụ na all the human spirit on earth should return glory to the creator of the whole universe. Onye anara afụ anya maọbụ n'onu ya maọbụ metụ ya aka, o wee jụọ onye bụ Chukwu. Akwụkwọ katikizim wee sị na Chukwu bụ mmụọ, onye jiri aka ya dịrị n'onwe ya, na-enwere isi mbido, na-enwerekwa isi njedebe, bụrụkwazi onye okike na osebụla ụwa nke ihe niile. That is definition of whom God is. And God bụ mmụọ maka na his origin the beyond human comprehension. Ọ mmụọ kasị akasị ka ọ bụ. Wee na-achọ ka nkọwara gị. Sorry. Somehow feeling sleepy. I so much about myself today. However,
na anyị nwoke appointment today na anyị were. Now ihe na-achịkọwa bụ Chukwu anwa bụ mmụọ bụ nyanwa bụ the creator of the whole universe. Onye ike niile si n'aka ya bịa. Therefore onye nwa bụ Chukwu, nyanwa bụ mmụọ. So ndị balụ ndị ọdịnala, ndị ọgọ mmụọ, actually maybe ihe ha bụ n'obi bụ to disrespect ndị ọdịnala. Mana lovuzie na onye wọrọ nwatakịrị anụ gwọrọ ọrịa amafia eze, ya bụ achụgido mmadụ achụ ya n'ụwa ọma. Mgbe ha na-aba ndị ọdịnala, ndị ọgọ mmụọ, afa mkparị ka ha bụ n'obi. They try to belittle our way of worship. But I can tell you, even in Nigeria as of today, traditional worship is recognized. Our tradition of twin things is recognized. Even our traditional marriage is recognized. Once you can prove beyond reasonable doubt, then traditional marriage has been conducted. That traditional marriage rite has been conducted. Believe me, if you go to embassy, they honor it. You get. In some communities now, as we speak, if you don't go there, you may say traditional marriage. No one na their right. A new certificate. As we speak now. And that certificate they gave you is valid. You can use it in embassy. They honor it. Again, African traditional religion, otherwise known as Ghanaian religion, na-enyekwu marriage certificate. That marriage certificate is ordinary traditional marriage, not white wedding. After ka unu ga traditional marriage normal, ebe a gozie gị nye certificate. So ya na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ihe ụfọdụ ndị mmadụ ji agbanye na white wedding bụ na ha believe na certificate ha karịrị. No, marriage is marriage. Ihe dị mkpa bụ na ikwu na ibe ndị nwe nwata nwaanyị ya nwa ị chọrọ ịlụ kwekọrịta na ụnụ ga-abụ di na nwunye, ọ dịgo valid. Then ị bịa na Nigerian court as of today, na-ewe traditional worshiper. Yes. Are you a Christian? You know. Are you a Muslim? You know. Na-ewe traditional worshiper. Enyekwa gị ihe is where first is the court. So it's recognized. It's purely recognized. So ihe na-achịkọwara ebe a bụ na traditional worship is very recognized. And that traditional worship, ọ bụrụ na ịkpọ m onye ọgọ mmụọ asị ee, ịghọtara ya? Ka ndị na-eri ọkụkọ agwụ asị ee, ha nwa. Ka ndị na-alụ agwụ asị ee. Maka na abụ m typical core ordinary person. Ndị na-efe ntọala. Onye ọgọ mmụọ bụ na Chukwu bụ mmụọ onye jiri aka ya dịrị n'onwe ya, na-enwere isi mbido, na-enwerekwa isi njedebe. So onye na-agọ ego bụ worship. Onye na-worship na-agọ na-ekpere ekpere.
na-ekpe ekpere wee kpegara mmụọ bụ onye na-agụ mmụọ. Onye na-ekpe ekpere wee kpegara mmụọ bụ onye na-agụ mmụọ. Onye bụ ịgụ mmụọ. Ọ bụ onye abatara mgbe ụfọdụ onye Igbo ọbụla eweta ọjị, asị na onye wetara ọjị wetara ndụ, ewee sị ka anyị gọọ ọjị. Ịghọtara ya? Ị na-anụ the language ka anyị gọọ ọjị. Ihe ọ pụtara bụ na asụgharịa ya bụ ka anyị kpee ekpere ọjị, maka na ọjị bụ a sacred fruit. Ọjị bụ a sacred fruit, ya bụ ijide n'aka by mere ordinary coffin. Ịkwụ ụkwara, ndị Igbo tụrụ esi na ejide ọjị n'aka kwụ ụkwara dụcha ndị mmụọ egewe ntị. Ị ga-ajụ onwe gị, that wonderful kola ị nwere ike ijide n'aka gị dụcha akpịrị gị, ndị mmụọ they will begin to listen. Ị kwesịrị ịjụ onwe gị, there is something unique about that kola nut. They are saying that kola nut you are undermining, there is something special, very unique, something spiritual about kola you don't know. So henceforth, ọ bụrụ na akpọ gị onye ọgọ mmụọ, please and please be proud to answer yes, I'm proud onye ọgọ mmụọ number one. Maka na Chukwu bụ mmụọ. Onye ọbụla na-ekpere Chukwu bụ onye ọgọ mmụọ, because you pray to that mmụọ. Onye bụ onye ọgọ mmụọ. However, ọ bụrụ na ihe ndị kpọrọ anyị bụ ndị ọdịnala, ndị ọgọ mmụọ bụ n'obi, bụ ka akparịa anyị, ka e disrespect ya our own method of worship, then ha dara ya. Mana asị na ikwu amaghị ibe esie, for the fact na ikwu amaghị na ibe ga-ezie, ya ka m eji wee wụọ ndị mmadụ ụkwụ na ana taa, maka na akpapụ ogwu dị n'ụkwụ, ụkwụ elu ana. Ihe nchọ ka nkọwalụ ka o doo anya bụ na ọ bụrụ na akpọrọ onye ọgọ mmụọ dị proud ịza n'ọdịnala Igbo, ana m akọwalụ gị ihe bụ kọọ ọdịnala Igbo. N'ọdịnala Igbo, ndị mmadụ na-ebu anyị ọtụtụ allegation si na anyị na-awọshipụ sacred image or artifact. Ọ ihe ụfọdụ n'ime ha bụ n'obi mgbe ọ nwere ha kpọrọ anyị ndị ọgọ mmụọ. Mana I can tell you, na ijekọrọ n'ụka ọbịa, ndị ụka Rom, ị ga-afụkwa na ndị ụka ndị ọzọ, ị ga-afụkwa ihe dị iche iche they normally put in their altar, but we never accuse them of worshiping those things, because Odinana dị nsọ, and we are so matured to the extent that we will not start bantering words with them. We will not start to banter words with them, in the sense that those people here, if you go to their churches, it's either you see cross ebe hanging ya, ma ọ bụ na ịfụrụ crucifix, that is cross without image, it's called ordinary cross, but cross with image is called crucifix. It's either for crucifix or for photo, the photograph maybe of the founders of the church,
on a photograph of image of Jesus Onukobia, on a image of one person or the other hung on the altar, or in understand. But we never accuse them of worshiping whatever we don't know. But for us, we ordinary people, they will always rush to condemn us, saying that we worship those things. But if I do ask them on their own, are they really worshiping those images that normally litter their church compounds? Those their other things, monuments, and the sacred images they normally have in around their churches, and even the medals, the scapulars, and the chaplets, and the rest of them, their people normally go around their neck. Are they worshiping it? So why is it that cattle will be calling the pot black? If you want to know the truth, yes, I will use this opportunity to open your eyes, let the bandage fall, so that you will understand the true state of things. From Odinana concept, those images, those trees, those artifacts, and what have you normally see around Odinana environments. The truth of the matter is that we don't worship them, but we give due respect for what they represent. Like ebe akpọtụrụ mmụọ, enwere ike ogilisi ya na ọ dị ebe ahụ ma ọwụ ukwu ọgbụ na-eche ndo, nwere ike dị ya ma ọwụ ukwu ọra, ma ọwụ ngwu, ma ọ bụ ụdara, ma ọ bụ ọjị, etc. We are not worshiping those items, but we give respect and reference to what they represent. That ogilisi you are seeing in your compound might represent something. All osisi eji wee hụda n'ama ebe mere ihe mmụọ. Example, ebe na mgbe gburugburu mgbe edoba anọsa, o nwere nwa nwoke wee ike ịnwụọ na ngwuru, enisia ya emesie were ogilisi nwoke jee sonye n'ebe isi ede. Were ogilisi nwoke jee sonye n'ebe isi ede, ọ bụrụ na nwaanyị nwere were ogilisi nwaanyị esonye ebe ahụ. Ihe eji asonye ihe bụ ka ọ ga-abụ hundreds of years to come. Enwere ike the generation, the face, the person, the father or the mother of the family might not be there again. But whenever you see ogilisi, it means that no one will hear me ever. You got career? So that is the ogilisi for you. That is ogilisi for you. So those things, those artifacts and the Jimara, and they remind us never to more. For that reason, anytime you approach the Bible to more, you have to comport yourself very well. Agwara m ọnụ ihe bụ respect and ihe ọ bụla ị kwesịrị ịma gbasara ọdịnala. Nwee mmarụ ga-atụ ụbọchị mmalụ na-atụ sị na agwa na-ekwu okwu ịgọ mmụọ. Anyị jee n'okwu mmụọ, anyị ba awụọ ma ọ bụ sebụlụ ana at the point of maybe ịgba ka ịbịa yọọ mmụọ ihe. Mana ndị na-eje ụka anyarị ejekwa na their various churches
Sorry. Hana jekwa their various churches. Seburukwa. Hana jekwa their various churches. Genuflect ya. Why na ha dey abosi ga even before the growth of Nehade Asomeri, the genuflect. Before the growth of St. Anthony of Padua, Anthony of Padua, the genuflect. Before the image of St. Jude the Thaddeus, St. Jude Thaddeus, that is Jude the Thaddeus, the genuflect. When they see the image of Joseph the Carpenter, the genuflect. When they see the image of St. Patrick, they genuflect. When they see the image of Padre Pio, they genuflect. When they see the image of Catherine of China, they genuflect. When they see the image of St. Teresa of Avila, they genuflect. When they see the image of St. Francis of Assisi, they genuflect. When they see the image of Thomas Aquinas, they genuflect. When they see the image of St. Christopher, they genuflect. When they see the image of St. Anselm, they genuflect. When they see the image of St. Augustine, they genuflect. When they see the image of Maria Goretti, they genuflect. When they see the image of John Paul II, they genuflect. When they see the image of Francis of Assisi, they genuflect. And countless of them, they genuflect. But now they are the one now accusing us. While on their own, November 1, they was had here a sopolo, then Sohani, and didn't have colonized the sense. While November 2, they will go to Burial. So because they knew that departed souls have the right and have power to intercede on our behalf. Don't you know? Yeah. When was the last time you invited your ancestors, your late father and their late mother and the bread cola to appreciate them? Even now, Kanyari believe that even some departed souls can actually intercede for we the living. If one is the front and back, I bet they accuse us. Now more because we deem it fit to recognize our ancestors, our forefathers, and calling upon them to help us to defeat challenging times, to be with us, and to help us achieve our dreams and set goals. They accuse us of so many things. And in reverse, they are doing the same thing they are accusing us of. What determines whether you are worshiping human being or whatever depends on what you have in the heart. We're working under Hausa na Wahafu an elderly rich man. Ekene Rankadede. Rankadede is a greeting that normally give a worthy person and a great personality. As they are doing Rankadede for the person bending down and the person is touching them at the back, blessing them. Are they worshiping the person? That's what you should know. On the Yoruba, now I've forgotten their elder, Amasanana. And that's how it. Are they worshiping the person or they are giving the person due respect? The same thing is what Odinana does to other elemental beings. Name them. I'm going to know a lot of elemental beings. And then I do
ma ndị na-arụ n'anyanwụ ma ndị na-arụ n'ọnwa ma ndị na-arụ n'eyi na mmiri na ndị na-arụ n'ala everywhere they are all elemental beings. Ugwu bụ nkwanye nwaanyị ji anụta ibe. When you respect them, as you ekene sorry ekene, when you respect them, they respect you and help you to and intercede for their heart desires. That's what you know. So when was here in a Canaan and you took work and kept putting me in the movable mover. Bo latria. Now, why you carry charon for you? Macanon yabo or sablo working. So we Odinana, we don't worship those deities. Look and listen to me and listen attentively. What we do is we pay homage to them and bringing it closer to them to intercede on our behalf, to help us play with the forces of nature, because they already know root on how our own environment and our life will be a better place, and how our life will be so blissful. That's why we call upon them to help us to intercede. But it's not as if we are worshiping them, because even with you in front of their deity, we know that that deity is angelic. No more Igbo. They got beginning. Buddha, Bunde, and the elementals means I am about sure Shibo. When you can wait for us and I Onye behind it, matter. So Odinana Igbo, all to work. Onye in a better. Mana to declare creation Buna. We human being is there to worship the God Almighty. However, the elemental beings are here too on earth to worship the Almighty. However, on the course of doing their work, they normally come across man. And once that man is closer to God, closer to forces of nature, the person stands a better chance of benefiting, receiving goodies from the person, from the entities of us. So therefore, what Odinana does is to ask them for favor, because they know the road, for them to intercede on our behalf, for them to help us to achieve our dreams. That's why we call upon them. We are not calling upon Ogugu or Amadioha, saying that Amadioha is Chukwu. No, not what Odinana stand for. And like I always say, you have to have what we call PR, personal relation. Once you build personal relation with your mom, believe in me, they will always be there to assist you and the ward off all the negative energy. The truth of the matter is, on earth, they can't do without the forces of nature, because they are the one that own the universe. They are the one that is in charge. Assigned man and the forces of nature that was assigned on entities of powers for them. So if you really want to enjoy this world you are staying, you have to make yourself available and become friends to entities of powers. So know it today. Shout, yay! Because the truth of the matter is that we are the people that communicate to God direct without Jesus. Odinana Igbo is communicate to Chukwu direct without singing aka Onye or Jesus send them a message in our WhatsApp 0805-7837-672. I can mention Gossip Paso, I teach you why Gaba, the close. Now, to work and get me here in Ekubi, listen then in the first and well wishes. 3 days when I no go out to Zoku, watch.
anyị na-ayọ amara n'isi ha niile ma anyị nọ n'oru ma anyị nọ n'Igbo. Distance abụrụ ebara ya ekwubie m okwu dịka onye isi nchụaja. Receive blessing, receive blessing, receive blessing, receive blessing. After na ụbọchị na-anọ, let every yoke be broken. Let there be liberation, let there be breakthrough, let there be miracle upon your life. I declare positivity in the month of August, that this month of August will be favorable, that favor, upliftment, and breakthrough will be your portion now and forevermore. Ya gazie. Ile fukwana, iwe azụ n'ihe a nkụzi ma ihe nkụzi gboo ma ihe na-agbagwoju anya, send them message na WhatsApp 0805 7837672. Ya gazie na ma ife anyị gaa n'ihu ka anyị yọrọ egwu nwa obere egwu wee omenala siri ezigbo ike. Ana m akpọkụ ụmụ aja n'Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị n'ihe esiri gị ike, chigata ọgwụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa ọgwụ ochie nke ala nna gị kọsara ya etu o si dịrị gị na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo n'Igbo wee na-asị kedu ka o si dị gị gịnị na okwu nna gị ihe na-akpọ nna gị ga-arụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịa gị. Ka anyị nọbiri ebe a ndị na-echa vidiyo atụsara ndị ya dọrọ ya gazie na